Believe you all know why we are here. Find Amara. Amaesi Improvement Union, Youth Wing. I with this vision of building a very, very peaceful and industrious youth. Na Amaesi. Skill acquisition dị very important. Ihe a na-eme today, ma ego training, ma ego transport, ma nke a ga-enyezi unu mgbe unu mụtasịrị ọrụ aka, bụ only 20% of the effort. The 80% bụ unu a ka ọ ga-esi n'aka. Onye ọbụla jee mụọ ọrụ aka ka ọ ya awụ osibe ike ga-ehụ ebe ị dabere. Ọ ya bụ isiokwu mụnwa ma fada dabere na ije rụọ ọrụ aka ya were zụgodosi anyị oo, kwagodo anyị, kwafezie anyị side ọ kwafere anyị ofe anyị azọbaji onwe anyị. Biko, tinyenụ uchu ihe unu ga-eme na ya wee mụta ya buru ibu karịa ihe ndị a na-ekwu. We genuinely mean well to empower you people, and we want you to be able to empower others. Otu mmadụ otu isi empower onwe how get to have something ị na-eme outside that school ị gara, outside being a graduate, whatever thing you deal with, ihe ị mụrụ bụ nke iche.